Na nke dịka ibe ya, Gọvanọ Soludo emeribego mmemme a ga-eji wee dozigharịa okporo ụzọ Junction Road n'Ọka. Ya bụ okporo ụzọ bụ Junction amaara amara bụ nke jikọtara obodo dịgasị iche iche site na Unizik Temporary Site Ọka, gụnyere obodo Ọkpụnọ na Isuanaọcha, bụ ebe na-ekunite akụkọ dịka obodo mepere emepe. Onye na-akọrọ ihe na-eme n'obi gọọmenti bụ Ejike Abana kọkwara akụkọ a n'uju. Ya bụ ebe a na-akpọ Junction bụ nnọọ ụzọ nwere mgbakwunye nyere ọtụtụ obodo dị iche iche nke gụnyere Ọkpụnọ, Isuanaọcha, bụ ebe mmepe na-aba n'ike n'ike. Ụmụ ụzọ ahụ bụ nnọọ ụzọ mebisigoro emebi kemgbe, ọkachasị Goodbridge Junction bụ ebe ụgbọala anaghị agazi ma ọlị. Club Road, Regina Shelley, Millennium, INEC, Ekwueme Square, Post Primary School Service Commission tinyekwara ndị ọzọ bụ ụzọ ndị dịkwa n'ihe a ga-arụ bụ nke a ga-arụsị n'ọnwa 10. Gọvanọ Soludo kwuru na ihe gbasara ajọ okporo ụzọ bụ nnọọ ihe na-echere steeti a aka mgba, bụ nke ọchịchị ya ji nwayọọ na-edokwa etu o kwesịrị ịdị. Ọ gara n'iru kwuo na ihe bụ ụzọ na ebumnuche ya bụ iji wee mee ka ọtụtụ mmadụ na steeti Anambra bụ ndị ụwa na-atụ n'ọnụ bụrụ ndị nke ga-akwụrụ n'ụkwụ ha na-abụ, ma kọwaa na ọ bụ na arụsịa ụmụ ụzọ dịgasị aṅaa na ọ ga-eme ka ana nakwa ihe ndị ọzọ dịsị na mpaghara ebe ahụ bụrụ nnọọ nke ga-etinye ego. I ga-alụ bridge across Ezu River wee si ọbọfe mmiri cross over into Ayamelum. Then isi Ayamelum bi ịbịazi Ọka, ọ bụrụ matter of minutes, ọ ma bụzi hours. So the food baskets of the state, Orumba and Ayamelum, Omambala area, we want to connect them to the capital so that you can come here within minutes. Kọmishọna na-ahụ maka ọrụ Maazị Ifeanyị Okoma kwuru na gọọmenti Soludo chitara nnọọ aka tinye n'ihe gbasara ịrụgharị okporo ụzọ dị iche iche nke dị na Anambra, ma kwuo na ụzọ nke ha na-arụ bụ nnọọ ọkpọkọpị. Na mbụ ka onye ji ọkwa Transition Committee Chairman nke Ọka South, Maazị Tangod Aniagọ, kwere nkwado nyegara Gọvanọ Soludo. Ndị otu Executive Council tinyekwere ndị eji ụkwụ ha agba izu n'Ọka nakwa Ọkpụnọ, nke gụnyekwere eze ọdịnala Ọkpụnọ Igwe Sunday Okafọ na ndị ọzọ bụ ndị bịara ya bụ mmemme. Site n'Ọka, Ejike Abana maka akụwa ABS.